This is black frying pan. See it. Ndewo nu Igbo ndị ọma ndị mụrụ m. Ọ bụ nwanne unu nwanyị Adaukwu. Abịakwala m ọzọ n'ụbọchị nke taa iwetara unu ihe ọmụmụ nke ga-atọ ezigbo ụtọ. We have something very interesting to learn today. We are going to learn the names of kitchen utensils in Igbo language. The first one is plate. The name of plate in Igbo language is efere. Efere. Again, efere. Beautiful. The second one is mbibi. Mbibi. Some dialects call it mbibie. Mbibie. You know what this thing is? Chopping stick. In Igbo language, it is called mbibi or mbibie. The next one is knife. The name of knife in Igbo is mma. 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 The next one is spoon. Spoon. Ngaji ofe. Ngaji ofe or ngaji nnukwu. We have fork. The name of fork in Igbo language is ndodo. Ndodo. You use it to draw plantain, draw akara. So it is called ndodo. Fork. Ndodo. The next one is spoon. What is spoon called in Igbo language? It is called ngaji. It is called ngaji. Spoon is known as ngaji in Igbo language. Next one is kettle. Kettle. We use kettle to boil water. This is called osimmiri. Osimmiri. You can say ite osimmiri or ite onumpiampia. You see the mouth. Pot that has a pointed mouth. Ite onumpiampia. Osimmiri. Ite onumpiampia. Nke a bụ ite. Ite a na-eji eshi rice ma ọ bụ ofe. Pot. Ite. Ite. Pot. This one, frying pan. This one is black. This is black frying pan. See it. Agbada nyeko. Agbada nyeko ma ọ bụkwanụ agbada eji eghe ihe. Agbada eji eghe ihe. This is tray. Tray is ọkwa. Ọkwa. Ọkwa bekee. Ọkwa bekee. Ọkwa bekee. Efere obosara. Efere obosara. You see it's very wide. It is flat and wide. So you can call it efere obosara or ọkwa bekee because this is a stainless tray. Alright, so generally tray is ọkwa, but this one is stainless tray, so you can say ọkwa bekee or efere obosara. And that is all for today. Till next time. Bye. See ya.